dosa akwụkwọ mango n'ebe nzagaza. Ngwa bịa ka ịtụtụli ya. Mmanụ tụtụli ya. Ekwenu m biko. Bịa ka ịtụtụli ya. Mmanụ tụtụli ya biko afọ. Chineke m bịa ba iso. Asị gị bịa ebe a. Ọmụ ka ị na-achị nwoke. Afọ m biko. M hafụ gị biko. Mụkwana mmụta ọgbọ gị. Ịkwa obele nwatakịrị nke anụnwa. Onye a na-akụziri unu n'ụlọ akwụkwọ. Onye a na-akụziri unu n'ụlọ akwụkwọ ka nke bụ ichi. Ịnụkwa m biko unu. Ngwa jianụ mmechalụ ma ome ị ga mmechalụ mama gị. Ihe mmadụ ama mfụ. Ụmụaka kịta anụnwa na-emebichezi. Nwanụ ka nchelụ nne mmanụ ma ya abịakwute m ọgụ. Mkpụrụ osisi anụnwa nọọsụ ọsọ nke a ka ọ fọzi. Chineke na zite n'ụmụ mmadụ biko nụ ka nlepụ ihe anụnwa n'anụ ụlọ jesie ụmụazị ya nri na ha ya adịgokwe n'ịbata. Ma m a na-elekwa m eleta o. Mami Chioma ji tie m ihe. Mami onye tiri gị? Chioma. Dazite ebe a ka ndị ime. Onye tiri gị? Kedu ihe ime? Maka atụsa mango ebe ọ na-aza ihe. Sọsọ na ịtụsa mango n'ebe ọ na-aza ihe ka o ji tie gị. Sọsọ maka na ịtụsa mango n'ebe ọ na-aza ihe. O mechie wee na-aza ama niile. Ọkwa ịma bie? Fichaa anya gị n'nga. Onyeka bịa mechielu m shop bịa. Oya gwa m nwụchi ọzọ ka ọ maa ma onye nwa bụ ihe mụrụ m nwa ọ na-etiri m nwa ya. Ngwa jide aka jidie zidekezi nke iji ịmakwa n'ọnwa m ịma n'ọnya kedu ihe mere iji tie ihe jidechilike na-enwe ya ọgụ ka igwote na-abịa be nne nwaanyị ibe gị jiri wetu Obiana ka m gwa gị ihe mere. Lekwanụ m anya ewetu m Obiana anọ m na-azụ ihe nwatakịrị tacha mangoro were akwụkwọ mangoro tụsara m ebe nzaraza mkpọ ya si ifo ya bịa tụtụli ya n'ọkwụfụ na nza gị nwatakịrị chi amụ wọka ifunugokwe na ụdị a biko. O chịrị gị wọka nne dị wee mee na ọ chịrị gị wọka nne dị wee mee ogbu gị mma ogbulu gị mma ka nna ajụ ke ogbu gị mma jidekezi ka ihe akpụkwana m afa iso mgbe achịrị m nwa mgbe njem n'ụlọ ọgwụ wee nwe ya ime megide m iso m wee je iso m wee je achọrọ m ịnụ ya ị na-akwụdozili nwatakịrị ịkpali okenye na ntili obele ihe na ọ kpali emu ọkwa inwelu ndị nke gị inwelu ndị nke gị ilu itie ha anara m eti nke m ọ gbasara alụ gị rakwalụ m nwa m ụsụsikwara na ọnwa ka ọ dị wee were abalị wee na-eje mbụsi ozi ya anwụ ya nwa ndọka gị n'ama ngwa n'nga. Ịnụkwa m biko nụ. Nye olugo na nka olugo nọ n'ụdị a. Ndị nne ebele unu na-emelụ m zụtọwa na ụmụaka unu m zụtọwanụ ha kụziwelie kwudowelie ka ọ na-akpali ndị tọọ ya. Ọwụrụ m ka unu na-eme emechie nwatakịrị mebie echi unu abịa ikwu ịbịa lewesị ọnụ jisi ike mgbe arakwana ka iji jide ka iji